What we working on, I have a pause. I will tell you the new updates. I'm going to MCVK. Oh, yeah, now for the chief priest, the young chief priest. The chief priest, Ekulo. Na ain't chocolate no kill no when Namama and one. What a clear bidono was here where Maya. I have a good Bonyoka, the capital of Anambra State, goes Umuzocha village, precisely. But he had now one name, Diabube. All on lock while in the log, me. Ndobuna omeri or guy like that. Only I watch you only a man new but on new on here. And I wound the young chief priest. Watch and who line you on our laws. On Azu, many people now Ndaja the honor who oh yes, lit rights na newi. Do to name we come. I'm no cob. Watch and no yana wound. I na wound 1 million no way. 1 million no way. Okalamado Kalamo, put a low, I will 1 million no way. Watch and the video go and watch and Kalani. Yeah, but our mamma Magulu to where Josiah. I'm a rebel, you go and give you also so. Remember where go do you go, Barry? As your memory one and give you a barry by Josiah. Melodica. As your mamma Glenn. Anya bịa mama ka igwaro chukwu ọ bụ onye nwa na nwenu ka igwo maka okuku anyị ekwu maka okuku ya na obe nwanne na ọba nwanne na asakpa nwanne agụleri ajụrụ m agụleri na bebe asụ oyibo nwere nne anyị na-emere obodo mmanwụ asụ oyibo nwere nne Kaisi no mena na we gaza na makineri nne ntuna ba na so na be go na mkeke ime na mai no na begi no boss tata we ska mata afa na nka na tu na onye bu ejimala ezigbo afa mo wo nwa beza na weza na doctors is na this family yes is na Ekulo Chief yes from Paul yes na ezigbo afa ejimala mama then afọ tutu miracle nne ụfọdụ wo ndị mmadụ bala nya ba obiele m ụfọdụ mana ka m kpọọ ndị na-ekenke normal na eji mara na afọ tutu mo young chief priest yes 1 million afọ anya the savior of our time yes ikuku mmiri digital chief wow so afa ka ngụ ya ọka kwa nkụ na m aka bebere so be no kra na makineri nne when asị na ọzọ ugbo ụmụ ogbenye ndụ ọzọ igbo ndụ ka m nwa bụ igwe bi nwanne nwoke na makineri nne anyị nụrụ mkpamkpa dị iche iche niile na akpọchi isi azọ ndị igbo ndụ na-enyere pepụl aka ma ndị na-ada ma ndị eji ute ọgwụ ma ndị ekechi ekechi ma ndị amosu ji ma ndị afefe dara ada mana na-ebusa agha wee fuji azọ ma ndị nọ n'udo pụrụ iche wee batakwa n'obodo Nnewi wee na-eme ihe dị egwu single-handedly anyị nọ n'ị na-ata ya ụzọ which we've covered it before coming down here. I for the street light that you put ụmụ nwaanyị testify otu isi enye aka ma ndị ogbi na-enyere aka nna m anyị na-eri nesi ijide ka izu ya sadị eko na-eme mma nna m asị m kedu obi ya trapụ na omenala mma iji wee na-azọ igbo ndụ bụrụ the Jesus of this particular time wee na-azọ ndụ mmadụ ndụ kedu otu o si bido ya kọla ya little bit story otu o si wee bido because ama na ọ na-ekwu ekwe na ọ na-ama ama and isi na ụmụ ụzọ ọcha na ụmụ ụzọ isi ọfa wetara ime ọka n'ọka ọ dị na befe adị already yes nnukwu nwanne nwoke ụmụ ụzọ ọcha village ọka na ama enyi ọka n'ebe isi o nwere kwesịrị wee bịa dọba ido na ọ nọrọ ka ije ọlụ ebo nne m bịa na Nnewi ọkpọgote m wee dịra Nnewi nọkwa ebe a gụkwa akwụkwọ na Nnewi ka anyị nọsiri ụtụtụ wee lụozie oge ọlụ ma bido sejido n'oge mpelete na ntị na-enwe nsogbu nkọbịa n'ọmaji na long story mana detin mara m na nwa from childhood ka a mara ihe m na-abụ a na-ekwu ya even isi dada m akpụrụ m ya ka esi akpụ nke nwanne m mana nke nwanne m akpụcha etinye na mmiri mana nke akpụchara m nke m tinye na bọtụl n'ihe na na kwụọ mkpụrụ isi ebe ahụ agwa ndị be anyị na oluo mgbe m na-eto sị gbotekwe dị ntutu isi nyekwa m so ọ bụ na onye na-agwachi ubido mbifọ ma onye mabụ mbifọ ọ ga-ama na ntutu isi o nwere oge aka ọtụ ya aka ọtụ mana nkịta akpazi ịbụ dred mana dred ahụ kwa ntutu ahụ atọpụtara m mgbe m ụmụazị ka enwekwa m kwekwa n'isi m bak wee kọntinu goshi dat na omenala na mmụọ dị iche from human being. So then ọrụ m mara m n'ụdị mmiri ma ọ na-adị mma mmadụ ịchọpụta na ụdị ọrụ ya mara ya ofulu n'ụdị ya nkwụ aka ya ọtọ fulu fọkọs na nke ya ime oti aka ebe oti aka ebe achọpụtara m na edi ọbara fụ na ọ na-edi mmiri ọdịnala
a lot of people na saying come by na obi ụka maka na m nwere na Christian family after ama m ihe dị n'ụka ana m ejebe ụka before oge mpere mpe ma anụ n'ụka n'ezi ma ndị mmadụ ozi maka ahụma na-ebu ihe dị iche iche a lot of miracles so mana oge ọrụ gburu mmụọ na-agwa m ya mmadụ na-agwa m ya dat n'oge ọrụ na-erigo anya na mma agha n'ụdị ọdịnala so mụ na onwe m ndị ma na-enye m advice ka m jee mee n'ụdị ụka dị mmụọ na-agwa m okwu ana m anakwara ya okwu kwechiri na mma alụ ya n'ụdị ọdịnala sị m nọrọ n'ụdị ọdịnala ma ejekọrọ tinye aka n'ụdị ọzọ wee decide na mma ya n'ụdị ọdịnala mfụ na line ha tiri m ya line mmiri adị na nwere line ọzọ na onye na mkpọ gara mmiri ya ọra mkpọ onye a na-ebi mmiri ọ na njiri na anụlụ okwu njeta mbata na mmiri a na-eti mbata na mmiri ọ na science and wonders a na-ahapụ n'imili ọ bụ na krokodil na mmiri ọ na-apụtasị na-enwe aṅụrị ịmago na-abịa close ọ bụ na azụ ọ na-abịa nso ọ bụ na ihe ga-egochiri na mmiri agochi na mmiri gosi na ịbịalụ then mmiri sokwara ya bụ lokịta otu mụ na anaba nọkịta m ga-eje na mmiri ahụ akpọ ndị mmadụ baa ọ bụ na ha mere anụmanụ ya ha mere anụmanụ ahụ nọ ya ama nta mmadụ so far na so onye abanye na mmiri a wow nwe na mmiri a anụ ọwụna nọ na ya na the wide animal ọ nọ na mmiri a ka irrespect nya kwụyala ugwu ndị nọ na mmiri a dị comfortable nwere onye ga-adị fear yatago even nke m je wee bata kịta eje m na Atlantic Ocean wow wonderful iwatch ya video m last video m post na Facebook ọrụ mmiri ka jikọ na Atlantic Ocean ahụ eji efocha ụmụ m nọ na Lagos ha kpọrọ mmiri ya ka mere mbe dị vacation mechere m si na m akpọ aga na mmiri ebe a ka m blesikwa ha before nnawa ijizi akpọ na Atlantic Ocean ga-atụ ụjọ mgbe anyị chọrọ ịba na Atlantic Ocean nsị adọ nwere nọọ mmụnwa ihe kpọwa aga batụ n'ụjọ mburu ụzọ banye ha fụ na nwere ihe na-eme na mmiri niile dị ebe a bịa mmụọ mmiri niile dị happy nchụcha aja mụ na ha rikoche na mmiri a mkpọrọzi agbata na mmiri ha dị comfortable o nwere ihe na-eme ụjọ aṅara atụzịla ihe ọcha dị mmiri ya afụ na ebili mmiri na-etite o nwere onye o buru o nwere onye ọha amụrụ everything gara very successful ụfọdụ na-asị na ha dị surprise na ka nsị wee gaa nwe close to the mmiri na ha chekwere na-atụ ụjọ the ocean nwa mmiri ya nwere ike ịtụ ụjọ because na mmiri ka isi already afọ egwu anaghị atụ afọ wee buru ụzọ so nakwa otu a ka ọrụ masị wee bido mgbe ya n'ụdị mmiri a adị kemgbe a na-arị ịmana onwe ya nchọpụta n'ebe ndị mmiri nọ adị ekwesịrị ekwesị ike onye ọna onye mmiri na-akwụwa aka ya ọtọ onye ọna onye mmiri na-akwụ n'eziokwu onye ọna onye mmiri na-asọ nsọ maka na ọgbara nsọ abịa na-eme ụfọdụ ọdịnala Igbo ji adị ka ọ na-agha tọkọba maka na ọ bụrụ na aka nwere dibịa niile otu ndị dibịa si emekọta na ndị dibịa ka họpụtara na ọ ka na-asọ nsọ ka esi asọgbugbo otu nsọ omenala si wee dị onye mara laịn ọ nọ ya bikọs onyinye mara dị n'iche n'iche ndị eme ka ha na-agwọ ya nwee ndị eme ka ha na-ezisa ozi nwee ndị eme ka ha na-ekpere mmadụ ekpere nwee ndị eme ka ha na-alụ ọrụ nke dị iche iche mana ire ji maka na ụsọ ego ma ọ na onye a na-eme nke ọ na-agaghị esi ka ị wetakwo nke a tikwo na nke amụrọ m na-ede ha kpatara onye bịa na-ede ma anọrọ na nsị na and that's why we just ihe ọ bụla imere ọ ga-afịa n'anya and abụ m somebody mmụọ na control abụrụ m onye na-adịsaịdị ihe by myself ma mmadụ na-enye control ịgwagide m enugwachicha ma na nke ahụ mmụọ ahụ gwara m because mmụọ ahụ anaghị disappoint ma mmụọ anaghị disappoint ha nke ahụ gwara m ka m na-eme ọ dị ka ụzọ a kịta m na-alụ oge m chọrọ ibido ụzọ a o nwerekwa ego dị na akpa m otu ahụ maka na onye ma ụfọdụ ga-agba afịa che na onwe millions m debere m ji abịa o nwere ego dị na akaụntụ m na ịdat m ji kwado ihe ụzọ nọ na mmụọ kpọlitere m sị m lụọ ụzọ a n'ụzọ a nwa adọrọ mmadụ ọ na-emebi ma moto udu mmiri lo na ọnara aga ma mụ na onwe m na-ekwu nsogbu ma ndị na-abịa na nke ma ndị mmadụ na-abịakwa n'ile a ụlọ ihe ọnụ ataghị sị moto mmadụ mma o mebie ebe a ọ bụrụ na ọdị ido mebiri adịrọ m so dị mma ọ wesị m lụwa dị ụzọ na-eche kedu ka m esiwe ụzọ aka m na-alụ ihe dị n'obi n'obi m aka alụchara ya alụcha ego kere ebe m na-afụ ego ọsị m lụwa ụzọ a na ego mejiri ya mana ebidoro m ụzọ wit nwa mpempe ego mana tata anya ọlụ na ọ keliri ego kịta oligo almost 30 million naira ka eji nya na gotagori ka less than 38 to 40 million naira kịta mana ọlụ ka na-aga ọ ga-ijọ m ka ego asị wepụta amara mana ihe mma na mmụọ na-eme mmụọ na-eme ihe n'ahịa ọ gwara dị ka obi akịta ime na ihe dị na-edu n'obi m akịta ihe afụ ka ọnọdụ si dị na ya si wee dị iche iche and ihe ọchị efu na ụfọdụ ụlọdụ na ya bụ nke alụchara efinishi nke alụchara efinishi one by one ọkwara na aka emechara ana iji gochi ụlọ different people bụ ihe na-alụ ụlọ a na onye bịa kwe nkwa mmụọ mezuru ya okwe na nkwa ọ bịa put strọchọ nke ọlụchicha ahụ finishi esepụ aka chinye ki otu a ka ha sị na ya n'ọrụ ka nke a na-ha ala ikpeazụ na ebe akịta ọkwa ka a taịrị ya kọmpand onye asị na ọ ghara na mmụọ n'okporo mmụọ kwanye na mmụọ mere ihe okwe na nkwa na ọ ghara ndị ya bifo ataịrị ebe a onye ahụ na-atafere ebe maka agwa mana ụlọ kaligo n'obi a ọ kaligokwe nna m ọbụrụ na igwu ozi onye ọkaba ya nwanne m nwoke mmụọ mmiri na onwe ya na aha sịrị na-eme ka esi emekwe nke ana so si na ọ bụrụ ya ụna aka isi na si wee bido nye ọrụ ma na-alụ ya
ihe mmụọ gwara mmemme ihe mmụọ gwara mmemme ọ na-agaziri ndị gị mmadụ bịa na be m onye ọna na-abịa na be m ma alụ n'ụlọ kịta most ọlụ m na-agakere na mmiri ihe sokwara ya bụrụ ihe mmụọ mmiri ọ bụ ndị amoosu na-enye onye ahụ nsogbu ọ bụ ọgwụ agwọrọ agwọ ọ bụ nwa ka ọ na-achọ ọ bụ ihe isi ike ọ bụ open door anything on or not dịka onye nye I'm just giving just whatever I'm yes for one day advertise and tell people about yes I'm not remember ma ije na page nke ya ebe ngwa ndị mmadụ bịa na nna alụ kana like other people do the little one I post ine na-enye fun ihe mmemme na like you come all na bata yes masị na nna alụ kite mana nna alụ kite mana nna je na mmiri mana na-eme nke ọ yi anya gị fọlọ and ka ndị mmadụ si abịakwa enye onyinye ekeme maka ihe ọnwa emebe because na page ya fun na most people na almost every day abịa says every blessed day. So and man is every blessed day and I love can every blessed day for Thursday. Go show that na mo na wanya wala bulezi. No ye mo na me jinene bien ekulu. So no we bolia na nya bu olu bu ide akpọrọ m bụ ụdị mmiri ihe ọna na-eme onye ọrụ na mmiri ka m na-akpọ onye aja mgbasara anya afa ije na mmiri present ya the problem chụọrọ ya aja mmiri onye a na nsogbu ebi otu aka si ala ngwa so then mgbe na-enyekwe ndụmọdụ tu ndị omenala yes ụmụazị Igbo dịka na ịma na like ndị akpọrọ oku ndị na-abụta from nowhere jepụta bido immediately if not na cause problem na our society anaghị amụ ya ma ọ na-adị adị ọ dị adị na village unu ụmụ ụzọ ọcha bụ dibịa ọfa butere ụmụaka efu ọ na-abịa mmụọ a na-abịakwute m abịakwutezi m ozi ifo ma ọ dịka afọ m na-agba ma ọ dịka ihe m na-eme ma ihe ọ na nne m mmụọ na-abịa agwa m ya ọ dịka iji unu bịara tata kịta afụgo m ya na nlụ abalị chifute tata mana m agwa na ka ndị ga-abịa ihe a abata mgbụrụ na-abịa nwa be m gwa m mmụọ m sị na ọkụ ihe afụrụ na ihe a ncheke na kamera fụ n'ọnụ so na ọ ka mmụọ si eme onyinye amara nke enyere m n'ụdị mmiri ndị mmụọ ji ma alụ ọla o ji ga alụ ọrụ exole na nwere power kama na mmụọ a nọ n'ime ndị nwere power yes I'm not na nke ka mụ na mmadụ tiwe ọnụ ma ọ aka ma nwere competition I'm an ordinary human being mana mmụọ abata m n'ime ihe ọ na ọgwara iwele zọ igbo ndụ ihe ọ na ụgwa mmee ya so na ọdụ aka nna m anụmekere eri nne ọdụ m na-enye ndị ọdịnala ọ bụ na akpọ ọkpụkpọ oku tara ya ka ịchọpụta line akpọrọ ụnya folo line a bụrụ chuke ya ịmara mbido akwa na-abịa arụ mana iberi ọbanyere yọtago asị na aweta ụta abachago ebe ji so na ọ bụrụ na omenala akpọrọ iche ka ịchọpụta nke akpọrọ ụnya focus kana na nke a face ya na nke ahụ because ihe dị n'ụwa kịta ọ na ụfọdụ na-amụ ya ka ebe amụ ya ka ebe a ọ dịka sị na mmụọ chọrụzi ya na-abịa na nke ọ bụ na ịmapụga aka ebe maje na nke iwa n'isi na nke eni mana ọ bụrụ na nke ka ifocus mebi ihe kwudo na ya kawa ọwa m niile malụ n'ọnya ka ị na-eme mmụọ chọrọ ọbịa na ọ kwudosie gị ike na ya mara n'ọnya ka ife esi n'ọnya ka ị na-eme ọ na-agaziri gị mmụọ arọbụlago na-ama mmadụ ama na ọ na-aba mmadụ na-arụ ọ bụrụ na abakpọ owu okwu ị na-eme ihe na bapụ ha ga-ama ọ na-arụ ndị ha ga-ama yes na ị na-eme ihe ziri ezi ha ga-amadosi na ama gwe ka ibere mere mana ọ bụrụ na ha kpọọ okwu ha ga-amakwa nwa ọnwa o mmụọ abụọ kpọọ okwu ọzọ sonyebe gị ego otu a mebe ka ihe niile gasị otu a mmụọ ga-ene n'obi mara na okere nke onye lewe na maka na asị na onye mara ewe nye ọzọ n'ọnụ ọka be anyị so na ọ bụrụ na mmụọ nye gị onenekene ka isi mmanụ eji nke onye lewe nye ọkpọ ụwa nyere ọma ka isi yuzu nye ọkpọ ọ bụ na iyuzu eme ndị ọjọọ ma were mere ndị mmadụ itimideti ma were etugo ihe ọ chọrọ ọ nakwala gị ya onye nwere ihe adagharịwazi na achị na ihe kakatara onye dibịa ọ dagharịwazi adagharị mana ọ bụrụ na onye gị yuzu ya n'ụdị kwesịrị ekwesị chịkọnata onwe gị ọnụ wepụ praịd n'akụkụ nwere ihe mmụọ mmiri takọchara ọgba m ji aka m ka ebe mmanya wado olutere ndị mere that's how life supposed to be onye chọta ma ụmụ ọbụrụ bịa kịta nwere n'ugwu ozugbo otu a ka ọ dị anaghị anọ m n'ihe onye bịa chere you are just living like the whites that's how the whites are living onye mụ na chi m kpatara oge aka m si ebi ndụ m nwere dị ka n'obi akịta ndị obodo Igbo that's how they are living nwere dị ka ọga nwere dị ka ọsọ nwere dị ka ihe and that's the way ụwa kwesịrị ịdị iji na maka na ibugo mebezie ndụ ka na-ebido ebido na ha bụ ihe maka na chetakwa na o nwere mgbe ịdị ka ha exactly some doesn't think all these things like that iwelu na ibugo mebezie papụ ha na-akpọ like otu nọkịta mebezie ka lụwa sọ ndị ọgaranya ọrụ onye gbara m ọbụ ọzọ ụlọ akpọrọ m ka m na-alụ even ndị ọgaranya na-emenye m attention to compare na-enye ndị the little ones can egro ọ ndị a na-egwuregwu ka nke attention ndị ọrụ na-enye ndị omenala ka ụlọ kwụsị ike mana fụlọ obi omenala na usoro kwesịrị ekwesị yọta m iwepụ na pride ibuo imezina na ibugo
still be loyal. Life is very simple. Mana mana na onye okwu. Onye amara enyelo gi ka I were tọ ndụ mmadụ agbụrụ ka I were ewe ọga. No, ihe ahụ na-enye ya kwa na-enye use it well. Ka o wee baala ụbakwala ndị ahụ enyere n'obu aka ka ịzọ ndụ. Then ọzọ bụkwara ya ndị mmadụ na-abịa n'obi na-atara ya na-enyekwa ha advice. Ọ bụrụ ọzọ onye bi ebe ọrịa ọlụ ya naba. Ọ dị ka youth na-abịa na be m geta onye ka ọ jide ka asị na mbụ the father of youth. Ha bịa na be m, I don't just work for them. They come and testify and give me money and go. Ha lụọlụ m ọlụ nnụsị alụghọlụ mfụ na ha agabago n'iru mkpọrụta onye ahụ nso nye ya advice kọwasịala nwata onye anya ya na mee ka ọ ghọta tins o kwesịrị ịma gwedesị ya ka o si ihe na-eme ka obi odu onwe ọ baarịa uru ya bụ ego ka oke n'ụzọ ịtọ tinyesi ya n'ihe dị iche iche ya bụ nke a na-apụta nke a na-apụta nke a na-apụta ka ọ ghara ibe chi na-adatụ ya ọ dasa na-abụ echi na onwe ebe nke a si apụta a na m enyekwu ya na tọk a na m ekwu tọk m na ije na Facebook page m Ekulo Chief Priest ije na Facebook page m ị ga-afụkwa ebe m na-enyere tọk ma onye ọbụla na-akọmfam ka tọk sada ọ bụrụ m na-ekwu na ọmụmụ na-abalị n'ime tọk nsi ekwugo eme ebe na be m so na ya bụ advice m na-enye ndị dibịa na ndụ na-alụ ihe omenala ndụ na-alụ Chief Doctor Ajana nze ku mawe kene che mama Ajana. Meni dike onye nwa na Ajana nke bi mama. Ojimbolo kwe mi na agulere na bebe na nyi na emere obodo mmanwụ. Ọzọ mmụọ bene kwe egwu eze udo.